asịrị na Reverend Fada Edumọndụ Nwagbara nwụrụ anwụ nọ ndị Reverend Fada ibe ya ebi ife gburie wee duna ya obodo Afụdebe n'oge ya erughị eru na ọ bụla ọ dịrị sọsọ na-atụdori ya aka na akpịrị wee tọgbuo ya na ife na-ewezi ndị mmadụ iwe bụ na-egbuchara ya wee mụnye ozu ya ọkụ ebe o dinara n'elu bedi. Hei, bịakwanụ ka nkọrọ na ife asịrị a na-azọ ndị Reverend Fada ibi eji wee kpa nkịta wee duna ya obodo Afụdebe. Onwekwe na ife aha afụzi na nke ikpeazụ a n'ụlọ ụka kwa ka ndị fada na-agba onwe fa mgba ọ bụrụ ọgwụ ole wee sị na ife kpatara ndị fada ibi eji wee gbu ya bụ na ndị fada ibe ya na-eche na ọ bụrụ na arụcha katigram nwa na-arụ na Nnewi na ọnya bụ Reverend Fada ka a ya eme onye isi ebe ahụ. Alejedirio anọkwa m ebe ọ nọ wee mee ife mfụkwala ebe m ji iweta foto ya ederede ka nkọkwala unu na fasịrị nọọ maka katigram nwa na-arụ na echiche na-eche ndị Reverend Fada ibie na fasịrị na ọ bụrụ na arụcha anya bụ katigram na Reverend Fada Edumọndụ Nwagbara ka a ya enyezi onye isi ụlọ ụka ebe ahụ ka ọ bụrụkwa na onye na-afụ maka ya si ndị fada ibie wee gbaa nkịta wee duna ya obodo Afụdebe. Hei, ọ pụgbu na ife a bụ eziokwu ka asị wee na-akọwa na ife anụnwa mere na 2019 n'ọnwa Nọvemba n'olulu n'abalị mbọsị ahụ ọ dịkasịrị n'ebe 12 nke ime abalị kasịrị n'ebe 9 na Reverend Fada Edumọndụ Nwagbara n'obi n'ụlọ ụka ebe o nwere parish nke ya na afọ ụlọ ụka ahụ bụ St. Peter Creva Parish Church nke dị na Nnewi n'okwu ebe a ka Reverend Fada nọ na ife anọzikwa n'abalị mbọsị ahụ bụ tuwai oduka ya si na-agbara ogbunigwe o wee bụrụ n'ọnụ fada na-agba ọkụ ndị mmadụ wee gbarụ wee jebe ka ama na ya zọpụta ndị ụfada wee ruo ebe ahụ o wee bụ na fada anwụọna wee mebe nyocha na nzacha wee chọpụta na mgbugbu ka egburu fada. Hei, na-atụdori aka na akpịrị wee tọgide fada wee nyụcha ma nsị ọkụ ma mamịrị ọkụ wee bụrụ onye nwụrụ anwụ kama ndị ahụ ya hapụzi ya wee pụba fa wee werụkwa mmanụ eji akwa ụgbọala wee wụọ n'ime na ebe fada dine wee mụnye ozu ya ọkụ wee sị na mgbe ahụ Reverend Fada anụnwa nwụchara na nya bụ ife ebutere ọgba aghara na Nnewi n'ụlọ ụka ebe ahụ na ụfọdụ ndị si na fada anwụghị ọnwụchie na fa chọrọ justice ka amara onye gburu fada. Ụfọdụ si na fada anwụrụ ọnwụchie n'ọkụ Holy Ghost bụ ife gbawuru fada. Hei, ka ọkụ gbawuru fada ọ gbawukwuru ndị ọzọ ya na ya bi n'ụlọ ụka ebe ahụ ka ọsọsọ Reverend Fada ka nya bụ ọkụ gbagbu wee na-akọwa na ndị ezinụlọ be fada na fa jụrụ na fa ya ekwe na ọ bụghị ọkụ gbagburu nwafa nọ mmadụ bụ ife gburu nwafa na fa chọrọ justice wee na-akọwa na sinsi ya ka a na-ekpe ikpe unu ya abịakwa ka unu nụrụ ka akacha amụ si wee kọ ka m ghara ịkọkwọ nke aka na-abụghị eji wee gom otu aka ifefa kọkwọ ka m kọrọ unu na akacha amụ na-akọwa n'obi anyọ na-achị mgbe ahụ andị na obi anyọ chọpụtara onye gburu nya bụ fada ewere maka na ife ndị ụka wee pichie nya bụ okwu. Hei, bịazienụ ka unu nụrụ ife ndị mmadụ na-akọ na kọmentị. Ụfọdụ udele ebe ahụ wee na-asị so na onwere ikere ndị Reverend Fada a na-atọrọ atọrọ ma ndị a na-agbawu na-enwere ike ọ bụrụ ndị Reverend Fada ibe fa na-egbusisi fa na-atọrọ fa ka e wee wepụ fa n'ụzọ ka ndị ahụ wee nọchie pozishọn fa n'ime ụlọ ụka. Alejedirio ife edekwa ka nkọrọ unu onye nke anụnwa wee dee wee sị ebe ndị fada ya atụ ụdị elu akafa gbuo nwoke mmadụ na ikeri na-enye gị na fa apụranụgo ka enye ya nsi na aja na ike na nwoke adabaghị na ya ma ọ bụ ike na fa ya ejecha ribe dibịa na ebe onye fada ya ewepụta obi wee kpọta ndị na-egbu mmadụ ka egbuo fada ibie na ya bụ fada ya ejekwobe dibịa jegbuo ọgwụ. Hei, onye nke a wee dee wee sio na ife kpatara o ji wee jedebe ụka bụ na-enwere mbọsị o jere na chapel n'ime ụlọ ụka Katọlik chọọchị wee na-ekpe ekpere na ọnọzikwa ebe ahụ wee nụ ka ife nwa na-ada n'elu katagwom wee na-ajụ gịnị na-eme a na-anụ agha wee sị na ndị Reverend Fada na-aba eweta na parish ebe ahụ na fa na-abụ na-anụ ọgụ na-azụ onye ya aka ụka na-azụ ego enyetalụ n'onyinye. Hei, wee sị ma ndị na-etiri ife nri n'ụlọ ụka ma ndị na-aza ife ma ndị na-atụ akwa onye ọbụla wee na-agbago n'elu ka eje gbokwa ọgụ bife egbuo ọchụ n'ime ụlọ ụka una sị na gịnị ka a na-aka na nke ikpeazụ onye nke a wee dee wee sị na ndị fada ụfọdụ unu na-afụ ebe a na fa jọrọ njọjọ karịrị ekwensu na ụlọ fụfa na fa yile akwa white unu eche n'oke obi fado na ụlọ fụfa na fa yipụ Suzana white fa anụnwa unu ama na ya ụfọdụ n'ime fa bụ ajọ mmụọ bụ ife nọfa n'ime na ụfọdụ n'ime fa sef nọcha ma n'otu nzuzo
mana otu amoosu ndị a na-ebu aịza n'abalị fere enu fepụọ, ndị na-ebu oke ite n'isi fere enu fepụọ. Allegedly anọkwa m ebe ọ nọ mee ife mfụkwa na kọmentị ka m kọrọ ebe ụfọdụ dere wee sị ebe ọ bụ na akacha amụ na-akọwa na-ama ndị gburu Reverend Fada and na onye gburu ya na-agagharị n'ilo na ya bụ onye tara asịsa wee kwuo ndị ezinyere ya kafa gbuo Reverend Fada na si kezi ife ndebe ezinụlọ be Reverend Fada na-eme na ọ na-afa achọghị ije bọgwara ọbụ kafa na-eche Chukwu ka Chukwu jee bọgwalụfa na ọ na-afa amaghị onye nwa kafa welu nkụrụnkụrụ kwuwe ya n'ụzọ otu mbọchị maọbụ jee ebe ndị ahụ jee mụ ihe ọkụ. Hei, a sịkwasị hapụrụ Chukwu ọbụ ka Chukwu were aka ya bọọ ọkwa ife ndị ụka kwuru. Ịnọrọkwọ egbuo ofa zọọ ozughị ọkpa n'isi nọrụ na-eri na-aṅụ onye nwụrụ anwụ anwụkwa na ọkwa ya gbarụrụ uzu. Ndị nwe ozi former Governor Willie Obiano akpọkuo dịka Agụleri all the Catholic bishops as at the date Fada Nwagbara nwụrụ oke egwu anyị na Nnewi nwanne Fada Oliver ozi ndị data na Fada Nwagbara ekosi na mma ala ha ụla onye bụ n'iche n'iche nke bụ eziokwu ọhụrụ egwu ife mmadụ Chukwu kele ya eme m gbata m ife a na-asị ikwu na m cheruru olu tata ọ maka that mentality ka ndị mmadụ wee hapụ ịda mba n'okwukwe mana fada egbunu unu kpuchie ya ụna kwukwuru sọ na-emie onya ndị agha dị spiritual maybe na-eyi cassock or whatever onwe ya na-akpọ spirituality original one ndị na-asọ nsọ ọnụ na-asọ nsọ fan na-ekwu ya dị heavy for you people ndị na-akwụ n'eziokwu even when n'eziokwu ahụ cost you your food wesị ka njọ ụnụ Edumondo Fada atọwuru suru mi ọkụ ka ọ n'ọkụ gbawuru ụna afụkwuru sọ na-eme nwa agbara ụna amụghị ife wa agbara ọkụ ebe aka nọrọ ka ọnụ with all your money with all your power wee gwalụ ndị mgbọ na ndị egede m my father, my brothers, my elder sister ndị recognized as ndị agha afụ anya mụ na ha dịka mma olu mgbe anwụ Ifeanyị Ụba wee gwazie Fada Nwagbara ewozi a na Nnewi wee kpụkọta ifere na mụ na ha ahụ all threat but it's a promise onye ọwụ naturally move ka ọ da kwenchi ya eziokwu ahụ kwuru tata onye a ya họrọ between cancer nke ọ eji nwe wee nwụ ma ọ heart attack nke ya ịdanwụọ things will not continue the same way. Ife na-ewute m na-atọgburu Fada Nwagbara solu mmiri ọkụ mụ na emego investigation ndị ụka amago nke bụ eziokwu mana ife ya nkwu taa ka m wee na-arahụ nwụzi ụla ka Fada oyi nwoke kwụsị nye m nsogbu ka o wee wuru na ọhụụ Fada agburie o wee wu na ọnwụ katel ndị Fada bịara ntọgbuo ya ọnwụọ isi obe ya ọkụ ka eji wee hapụ onye gbulie n'ọdụ free na-akwụgharị ọ nke ha kacha ewute Fada Nwagbara wee sị ka m gwuru na ọwụ na nwa amadi ahụ na-emeghị ife a na-eme onye gburu mmadụ n'ọnya ka ọ ya ewere ikpeazụ ọkpa n'isi bidola onye nwe gọvanọ mgbe ife melu maka na ọyụ Katọlik akpọkuo iwe so ndị ụka kpuchie alụ onye unu gburu ugwu nwa agbara mmụọ ezigo m ozi ọ gwara m ka m zuo
maka na alụ anyị atụzie na-akwụ nwa na-atụ ime na-amụ nwa na-aga ndị be anyị ekene m ụlọ